Nnọọ na wara YouTube m, kedu ka ị mere? Kedu ka ekesa anyanwụ? Kedu ka mbazi si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ bụ na ọ naghị aga nke ọma nwee ndị nọ bụ nwa mgbe nta, ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'isiokwu anyị tata, anyị ga-egosi ka esi esi achịcha. Achịcha bụ otu n'ime nri ndị Igbo na-eri eji wee mara ndị Igbo. Ya bụ na ihe onyonyo mbụ m meburu egosi m ka esi eme achịcha site na mgbe e wetara ya n'ugbo wee ruo etu a ọ dị ugbu a ị na-ekiri n'ihe onyonyo gị. Ihe eji esi achịcha abụrụ ihe fere arụ nchata. Ihe eji esi ya bụ ụgba, ose, nnu, yabasị maọbụ akwụkwọ nri masị gị. Eji m ụtazị na ụgụ were na-esi nke m. Ya bụ inwe ike iji akwụkwọ nri ọbụla masịrị gị nakwazi isi afro kwaba okpụba achịcha. Ka anyị gbapụ ya ọsọ n'ihi na oge adịghị.
Daalụ maka isonyere m. Ana m ele anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.